What is present for one? I'm one above him. Back and again. That's a man.
oya mekene gi isi welu go mmanwụ anyị na anyị eze na ma anyị na ama ebega ino ise baka mmanwụ ekene gi obu iyi na-eme mmalụ ga-arụ mmanwụ onye amị agaghị egwu mụ na-achị m ezi nwanne m chidodo nwe egwu atụ chidodo kene nne nwanyị nne nwanyị n'ụwa n'odogwu ka ọ hụrụ agwa m chidodo ọmalụ irigwe ya dị ọcha na mmiri amazon efe okwu gwala chidodo nwanne m na mmiri amazon efe chidodo nwanne m ya tụkwa n'uche ndị nwaanyị n'ọgwa n'odogwu ka ọ bụ ndị nwaanyị n'ọgwa n'odogwu ka ọ bụ n'obodo odogwu odogwu ndị nwaanyị n'ọgwa n'odogwu ka ọ bụ n'ụwa odogwu ezi omemma chidodo onwe egwu atụ odogwu n'ụlọ nwaanyị dulubili iwe ojii nnụọ nwaanyị ka ọ mụọlụ ya nwa chukwu enweta ego nwa onwe mụọlụ ya nwa chidodo nwanne m agwọnwa na-abụ okwu nwa ụlọ agwọnwa na-abụ okwu nwa onye chidodo nwanne m ammalịwa bara nwago ọ ga-amasị onye mee ammalịwa gwụrụ nwago ọba ya n'ọrụ a chidodo ọ ga-amasị onye mee ammalịwa nwa chizara ihe ọbala nwa chidodo nwa m ochie zara mebere o nwere chukwu na-eze ebere chukwu zara nwa chidodo okwu na nwa chidodo ọkwa ịmalụ chi zara m ọ ga-atọ nwa ọzọ ọnwa na-amụta nwa ma nwa atọta nwa n'ụwa chidodo nwanne m ezi onwelu ezi eshi igbo sahibu n'ebe a adachi ohu mana ịchọta ịwalụ anagwe ahụ chidodo eze landlord odogwu bi n'ibie ọgwa na ọ ga-alụ n'enu onye chidodo odogwu lụrụ n'enu landlord ka ọ bụ n'ọgbana ihe ji ama onye gbasi ike onye ji elu obodo nnata ijechi obodo nnata nwa ebiri n'ibe ego akpọlụ gị aka iso n'ojogote ya mmanwụ chidodo n'ọgwa n'odogwu ka ọ bụ chidodo n'ọgwa n'odogwu ka ọ bụrụ odogwu chidodo n'ọgwa n'odogwu ka ọ bụrụ odogwu eji moto m onye chidodo ọgwụ my sister ka ị na-anụ chidodo ị na-anụ nwanne m ọ bụrụ mmịata onye bụ anwụrụ ekuchie ewu ndị ụlọ
chukwu emeghị iwe ji bụrụ chi onye emeghị iji mụọrọ gị nwa gị bụ papa chizara mebele gị bụ papa chizara mebele ọdụ mmadụ chukwu azaghị oge bele chidodo nwanne m odogwu ezi ọgaala unu enu mmanwụ ekene gị Mr. Mimis chidodo emume ekene gị mmanwụ n'isi ibuli ndụ wenye olele nwa gị onye si n'ọdụ isi ome chidodo nwanne m mmanwụ abịaghị ebe gị ibe ga-etu onye ebe gị ibe ga-etu ya wọ́n lọ́ọ̀ṣì náà lò wáyé kì í bìí ọ́ wáyé fún material bóyá bí ẹ̀kẹ́ lẹ́kọ̀ọ́ lẹ́yìn wọn ní mádàmágọ́ yẹn kalẹ̀ lẹ́ mádàmágọ́ yẹn kalẹ̀ lẹ́ lọ́lọ́ wọn lẹ́ wọn náà gẹ́ fún wọn lẹ́ chidodo nwanne ọnwa oge ego nwanne ezi ojimotemọgọ iji motemọgọ eze chidodo mmanwụ ọ ga-emeso m eje gị di ya mmanwụ abịagọ ibe gị anya onye chidodo nnọọ ụjọ obodo n'ata ije lijesi ebe ata webili n'ibe ego ibu ọgala unedo ọgala na offset onume agana gị chidodo mma isi gara aga na-echi eze n'obodo isi gara aga na-echi eze n'obodo isi gara aga na-echi eze n'obodo ẹyẹ onye obodo kalasịa onye obodo na-alakasị na mmụọ enwetere kọntaktị ka ike na igbo bụ ana ajọrọ igbo bụ kedu maka obere eze ọnwa egere emume egere gị ezomemma egwu ezogbogo ego daalụ nwanne m onye abụ igbo bụ ndị ana mmanwụ isi welu ugbo na ana maka nwanne m ahụ ike ekwe igbo na-alụ iseke n'obere eze onye ameke na-alị ahụ mmanwụ ekene gị okere odogwu ndị nwaanyị n'ọgwa n'odogwu ka ọ bụ n'obodo odogwu ndị nwaanyị n'ọgwa n'odogwu ka ọ bụ n'obodo odogwu ndị nwaanyị n'ọgwa n'odogwu ihe chinyere ya n'ụwa aka ihe
chinyere onye n'ụwa ka mma. Suwere. Olugo. Deje duo. Iye chinyere onye n'ụwa ka mma. Iye chinyere onye n'ụwa ka mma. Iye chinyere onye n'ụwa ka mma. Eze ọghọ Chukwu ji n'ọghọ ọ dị nwanne m. Ezi ọmụma ozu ọhụrụ amembolo sida kuta mmanwụ ekere ege akuta onye egwu dị alibia odogwu nwere okwu iwe ala anị tụọ m ibe ji gwuo ịgbara otu megwu na-abịa ibe gị ndị oyibo wee bulu mmụ akuta ibe siri kpọọ mmụọ anyị ata azụ ihe ji mma nwa bụ ibe bụ ka igo shọt maka na inwere obu anụ nwere obu mmanwụ na-ejela agwụ osisi akụta nwanne ume gara gị emebọlụọ dejenu anyị ga na-alụsị ije ọkụ alụsị ndị nna gị alụsị iji ije obodo nwe mmeri alụsị iji bụrụ na nlọdụ alụsị ije ọkụ onye eze wonder boy no eze wonder boy no arobi na eze wonder boy no kaike na wo muloku obiama agbatu ogere alina numegarage eze wonder kere sọ ego owó ìlóògùn ka wọ́n fẹ́ ìgbókèrè ló fẹ́ ọ̀sìnbẹ̀ àti ẹyẹ egwu àgbẹ̀lẹ̀ lè mú ẹ ọgbà ẹ̀rọ egwu ní ìjẹ́ oṣù ẹ̀lẹ́ 100,000 anúwẹ̀lẹ̀ òbòdò jẹ́ lápò oṣù nínú wọn lè ẹgbẹ́ bọ̀rọ̀ wọn lè máa sídà Sida good, Akuda Sida, Sida good, Akombole, Sida good, Sida good. Ese wonder boy no. Like a nature, she don't know where to go. You see where you go now. You go now where more. Ese mama, mama so ego. You go there go there. You go there go there. You go call you ever call him otu. You ever call him otu. Robina, she don't know. And so, Mamma, you would not what was your child. Where she won't know. She don't know what to. Give her near one night. Give her near one night. I don't know. I don't know.
abalusa gede kulu mu abalusa gede kulu mu abalusa gede kulu mu abalusa gede kulu mu oye bode wa isi eyi wa popo abalusa oyama egu me kelege Savage. What's the one them? What's the money going to Savage one them. Welcome the garden. Yes, you know you know welcome. Yes, you know you know welcome. Yes, you know you know welcome. Yes, you know you know Saramani.
can Nazara Mondo. Mauna Bell. Duma came up. Duma came up. Mono Lojo, Pope Mawa Canada. When I met Canada. It was one. Yes, it was one. Yes, it was one. Duma Canada. Ọ̀gáláwọ̀ lóbi sálẹ́sálẹ́, omi kékeré ẹ̀kú, omi kàdí kéjì ẹ̀yẹ̀ wò. Ìwúlẹ̀ máa máa lọ wẹ̀, ọ̀gá ọmọ. Ẹsẹ̀ yọ̀ǹkò, ẹsẹ̀ yọ̀ǹkò, yọ̀ǹkò oṣù ẹ̀mú, ọ̀pá kan ní gàdé, ìwé ìjàtọ̀ àpọ̀ ní ìtukù, ìtukù náà wọ́n bọ̀gọ̀. Èsì máa ń gà ní ẹ̀fà ẹ̀, ìwé ìṣe ẹ̀kọ́, ọmọ mẹ́fẹ́ sí ìwọ̀n mọ́, olùbàgẹ̀rẹ̀ o, wẹ́yẹ fẹ́ sí ìwọ̀n bá, ẹsẹ̀ yọ̀ǹkò, ṣe mú kí ọ̀nà ẹ̀gẹ̀ ìyàwó wọn ní ọ. Swaki. Wọ́n wá lẹ́mpa, wọ́n dà fún wọn ní ẹnu wa, wọ́n ní expensive. Swaki. Ọ̀yọ́mọ expensive. Ọ̀yọ́mọ ìlú. Ọ̀yọ́mọ expensive. Ọ̀yọ́mọ ìlú. Ọ̀yọ́mọ expensive. Ọ̀yọ́mọ ìlú. Ọ̀yọ́mọ yọ̀gùgbò. Ọ̀yọ́mọ ìlú. Yọ̀gùgbò. Ọ̀yọ́mọ ìlú. Túbọ̀dì ẹnu. Ọ̀yọ́mọ yọ̀gùgbò. Ọ̀yọ́mọ ìlú. Ọ̀yọ́mọ yọ̀gùgbò. Ọ̀yọ́mọ ìlú. Ọ̀yọ́mọ yọ̀gùgbò. Ọ̀yọ́mọ ìlú. Yọ̀gùgbò. Ndéjédú. Yọ̀gùgbò. Ndéjédú. Yọ̀gùgbò. Ọ̀yọ́mọ ìlú. Ọ̀yọ́mọ yọ̀gùgbò. Ọ̀yọ́mọ ìlú. Yọ̀gùgbò. Ọ̀yọ́mọ ìlú. Yọ̀gùgbò. Ọ̀yọ́mọ ìlú. Yọ̀gùgbò.
Like an Ezra. Sarah is your move. I was at a son of mom. I don't know son of mom. I'm on now. I'm on now. You need to move one day and I'm on now. I'm on now. What time they got there? You made that job of my dish. You're cheating. Happy Sarah. What time they got there? And that's your Google. They go. Sarah. Sarah. I'm not gonna go. Sarah. It's a Sarah. Sarah morning. Wow. When you make a man, you make a man. You reach more than I'm a limit of money. I don't go shopping. I can let you go shop. Tell us a market again. You guys are a big shop, so they get you I just got money now. We are not going to you should go to where you might have got with the chicken. I'm not gonna get what I'm got there. I said, Okoyaka. I'm not gonna get Okoyaka. You must go. You should go. Somewhere happy birthday. I said best one and now. You should go. I can never you can not go one time in my mouth. I'm gonna give you more to you know what? When you make a lady, we walk you to a partner like that. You can walk on one name, but I never wanna go. I can let you rest. Why come they got that? And my lawyer make a leg. I want the leg. I can know Obama chief priest. Chief. Obama chief. Obama chief. Chief priest. Obama chief. Chief priest. Obama chief. Chief priest. She don't want them. I could tell them. Because you don't take care of them. I don't want them. There's a no yamia to come one on them. I was more big. I was the more issue. 26, 27. I'm not going to October 26, I get you His Royal Highness George Obama Igbo Obama I get you I said I'm getting you at 26. I wouldn't get you so much at 26 October. I can see more than I wouldn't lose them. I will Lily. I can also watch now. Never matter what much you move. 27 can watch.
nwanne kuta mgbe m kpọrọ ego abịakwa kuta na ego abịa be m kuta na ego abịa be m eze wonder boy ọ ga-abịa be m eze wonder iko eji ama ya nụ ya ibu bi na-emela ọba aka ọba na-emela obi eji okwu ego n'ụkọ elu ka ije ma olili iji eri ma olili oge nwanne ọ sị ka anyị bụ olu egwu anyị ga-etili ihe ego ndị ọzọ chidodo wee egwu atụ a ga-eti ego daalụ Maka ihe nyere nna m
moto maga oji moto maga oji moto maga chidedowa oji moto maga chidedowa oji moto maga like I love àwọn ọmọ ojú sábà lórí mẹ́kẹ́ lẹ́gẹ́ wáyé kì í yẹ wáyé kì í yẹ nígbà tí ètò ìdìgì lọ́gọ́ yánú mùtúlẹ̀ o àdébọ̀ nínú akọ́yẹ̀lẹ̀ náà kò múra jí mi àgbà námúlùmọ́dà bàtó. Chineke tukugo diego popola na akoyele onata popola yo shida kuta ugo chibala de popola tukugo diego popola yo Wonder boy, what do you make an egg? Oh, yeah, cheap as a gabo. As a gabo, wonder to wallow. Wonder to good in Libya. Let's say, no, Libya. I put a member as a dog in Libya. Ogaluneno. Chibala
Chimalazan, Ojo Military. Ẹsẹ̀ nínú bíi ìsìn òbí ẹ̀jẹ̀ bí ọ́. Wọ́n wọ́n gẹ̀rẹ́ Grace. Grace Akóyẹ̀lẹ̀ ọ̀wá. Grace of Canada Akóyẹ̀lẹ̀ ọ̀wá. Ugo Chimalazan, isi wee yugo isi wee yugo ẹsẹ̀ decoration. Ụbọchị ịkwado Chukwu ogige na-adị mụ n'izu mbọsa si n'ọnụ eze akwere nwa agbagha nke na-adịgo iwere adịgo akwere nwa agbagha Ugo Chimalazan Ugo Chimalazan Ugo Chimalazan Ugo Chimalazan decoration. Ọ̀yà kẹ́mi gàdé igwe decoration. Ọ̀wá kẹ́mi gàdé ẹ̀kẹ́ náà nìkó ẹ̀zọ́ ya kàdé. Amúchù sọ̀rọ̀ amàlọ́ ya. Igwe nna m oyi n'igwe. Igwe nna m oyi n'igwe. Decoration Akóyẹ̀lẹ̀ ọ̀bá ọ̀yẹ́sì adé igwe ẹ̀lẹ̀. Jáde mbẹ́sẹ̀ Akóyẹ̀lẹ̀ ọ̀bá. Òtún náà mọ̀ ọ́ Akóyẹ̀lẹ̀ ọ̀bá. Wọ́n lọ lọ́wọ́ ẹ̀ẹ́dẹ́gbẹ̀lẹ̀ ní ọ̀gbọ́n náà gbà. Jáde mbẹ́sẹ̀ òkùnkùn igwe ẹ̀lẹ̀ ọ̀bá. Jáde mbẹ́sẹ̀ gbẹ̀gẹ̀. Jáde mbẹ́sẹ̀ ikó kẹlẹ̀ gbogbo sùn. Esi ayẹ kẹta igwe ẹ̀lẹ̀ ọ̀bá. Ugo Chimalazan Oye Chimalazan Ugo Chimalazan Abesi Ugo Chimalazan Abesi akọrọ ẹsẹ adigun Ugo Chimalazan ti abesi. Ugo Chimalazan Abesi Akóyẹ̀lẹ̀ ọ̀wádà Ugo Chimalazan ọ̀yà alọ́wọ́dọ́ Kode wande ojo mbe wile Ugo Chimalazan ojo Chukwuno ya logojo Chukwuno ya logojo Ojo mba na Akóyẹ̀lẹ̀ mama Ugo Chimalazan Ojo mba dibo Ojo mba dibo
Chinedumo, Ego, Olúwa jẹ̀lẹ̀ Chinedu. Iye oṣù kọ̀ọ̀kan náà, adé àṣẹ àlọ́ ẹ̀sìtì. Ẹsẹ̀ kúrú ní ẹsẹ̀ ṣí, sáyẹ̀ lè ní báyìí. Lọ́pọ̀ wọn ṣe wọ́n tí ò tí. Ìwé náà ló ká nà lọ. Ìwé náà lọ kẹ́ nà lọ. Lọ́pọ̀ wọn náà wá yẹ. Dùkú wọn nà Olúwa jẹ̀lẹ̀ yẹ. Oṣù wọn ní ọmọ yìí, wọ́n gbàgbọ́ wọn dé, ṣùgbọ́n òwe ìpàtó, gbogbo jí mẹ́rin ẹ̀sẹ̀ lánàá. Yíyí kìí nà, ọ̀rẹ́ àṣọ̀rọ̀. Yíyí kìí nà, ọ̀rẹ́ àṣọ̀rọ̀. Yíyí kìí nà, ọ̀rẹ́ àṣọ̀rọ̀. Olúwa jẹ̀lẹ̀ mi. Chinedu wọn kò àtọ àbúrò akọ̀wé yìí. Ọmọ ìdàlẹ̀ owó lò. Ojú èlé 20,000. Ọ̀ṣùgbọ́n ọmọ Lagos mọ́. Lagos mọ́. Chinedu wọn lò. Ọmọ náà ilé èsì mọ́ àyà ọmọ ọmọ ya. Onye kwuru ewu n'ike ya si èsì mọ́. Aga àlọ́ ọmọ ya. Aga àlọ́ ọmọ ya. Ilé oṣù kọ̀ọ̀kan náà, adé àgbẹ̀ ooo, adé ọkà lóṣogbo mọ́. Wọ́n bá lákòóná, ibo gíga wẹ̀lì sí èlò. Odogwu bá lákòóná, ibo gíga wẹ̀lì sí èlò. Onye Chinedu. Ebe ọkà ọ̀rẹ́ ibi gbogbo mọ́. Ẹni ọkà ọ̀ ibi gbogbo mọ́. Ebe lákòóná, ibo gíga wẹ̀lì sí èlò. Chinedu. Akuta gíga ego n'ụlọ ibi gbogbo mọ́. Akuta ọkà ibi gbogbo mọ́. Ọmọ lákòóná, ibo gíga wẹ̀lì sí èlò. Sida kuta oyi, kuta mọ ọ̀nà àwa. Ọ̀yá kan, kuta mọ ọ̀nà àwa. Ọ̀yá kan máa kuta mọ ọ̀nà àwa. Ọ̀yá kan máa kuta mọ ọ̀nà àwa. Ẹ̀mẹ̀ bọ̀lọ̀, ẹ̀mẹ̀ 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 mọ ọ̀nà àwa. MC Bageli Ali, Chinedu gali ali ebe lili ko mmadụ lie maka abụ ebulu ọnụ nawa mana efu igbulu nnukwu ebi believe na 1 million iji gote ya 1 point short iji goye 1 point short iji goye onye nwoke bụ ọrụ wide
Well,
Yeah.